if onye na-agba mbọ ọ na-agba nnọọ mbọ onwega ya na onye na-agba mbọ but at the end of the day o nwere ihe o ji aka ana na ya aga m akụziri gị ihe taa onye jebere ala bekee onye jebere obodo oyibo ka o je kpata ego ọ ga na-emeki the money ọ ga na-afụ the money anya but at the end of the day ọ na-emekwazi experience emptiness because either na this problem bịa richekọla ego a or the other problem bịa gbabịa aka but the whole thing bụ na ihe akwadoro ya bụ na ọ ga-agba aka nata Nigeria. Onye pụrụ ọrụ oyibo ewere mkpụrụ akụ ihe na-adịrọ n'ime ya wee mee decree na onye a ga-agba aka nata. Otu a ka nsi bido this program. Good morning, good afternoon, good evening. Ebe ọ bụla nọ na-anụ ọnụ m. Otugo nji ekwu maka akụ ụfọrọ akụ ihe na-adịrọ n'ime ya, empty palm kernel. Some people na-emezi demand kuziela anyị. We want to know. Now, ihe nchọ ka nye oge kịta bụ share this broadcast. Because ị ga-afụ nwa okolobịa ọma mma nwoke dị mma n'anya dozie onwe ya ọfụma shape afọ ọnụ ya very well mana pocket ya dị empty. Emptiness ọ ihe anyị na-deal with today. Then onye ga-anụ nwaanyị nwoke na-perform ọfụma nwoke arụ dị very well immediately ọ ba into marriage declare another emptiness emezie numani ihe nwoke jiburu nwoke adị empty. That is nke a na-abụ eje ụlọ ọgwụ mgbe ụfọdụ asị na onye a nwee low sperm count. Ụfọdụ sperm count ha na-adịdị empty onwedị ihe na-adị ya because onye ilo ejighị ihe a mkpụrụ aka ihe na-adịrọ n'ime ya wee jee ozi kwuo okwu n'isi mmadụ dị otu a. Mana ekpere m n'isi onye ọbụla na-anụ ọnụ m n'abalị a, this is not the normal or regular broadcast. Nke a bụ for special people. Check time anyị ji bata ọbụrụ time anyị ji eme broadcast. Mana onye ọbụla na-anụ ọnụ m n'abalị a maọbụ onye ọbụla ga-ekwudo broadcast ya later, I just suggest you share the broadcast. My prayer for you is that n'ihe ọbụla mmadụ mere ka i wee dị empty, ka i wee na-eme experience emptiness na ndụ gị. Ọ bụrụ nwoke mere ya ka ọ na-achịyala onye mere ya. Ọ bụrụ nwaanyị mere ya ka ọ na-achịyala onye mere ya. In the name of Jesus Christ. Amen. Now, before nkuzie ihe a ka nkọwakwala gị ọzọ, because ihe m na-eji ikuzi kịta bụ ọtụtụ ndị dibịa, ọtụtụ native doctors amara ya. I am about to teach you something so many native doctors do not know anything about. Then ọtụtụ ndị dibịa arụrụ anị ma ya very well na-eyuzukwana ya wee na ọ na-agaziri ha. For when I practice wickedness and evil, na practice wickedness and evil. When I make it then enwero nke hama. That is why I said the major problem of mmadụ nwe n'ụwa bihana or ignorance. Mmadụ amara ihe kwesị ka ọ malụ. And that is why I am bringing this teaching. And as I'm praying for you as well. N'ihe ọbụla nwoke maọbụ nwaanyị melụ ka e wee mee ka ị bụrụ onye gba aka na ndụ a, maọbụ ka nwanne gị jele obodo oyibo wee gbara aka nata, maọbụ ka mbụ ị na-agba wee na-ana gị n'iyi. Today ana m emebi ya n'aha Jesus Christ. Na-ekwu na ọma nwezikwa ike ọzọ n'ebe ị nọ. Dịka kama ọ ga-enwe ike na-arụ gị maọbụ dịile n'isi gị ka o jee dịile n'isi onye mere ya, maka na asị ihe onye ma ya mara ya, ihe ị na-amarọ amakwana gị. Gee ntị ọfụma dịka m na-agwa gị, biko share m the broadcast. Ị na-anya all broadcast kwesị ka share, because ebe a ka anyị na-eme expose evil ọtụtụ ihe. Ngwa gị na some people na-asị kedu ka m si ama ihe ndị a. The other time a bishop was on me na ihe m na-ekwu dolo anya na ihe m kuzi bụ eziokwu na problem ya bụ ka m si malụ. Fine, ka m kuzikwa ya ọzọ. Abụ m nwa Chukwunwike Ononye. Late Ephraim Chukwunwike Ononye bụ my father, bụ a preacher. Mana nwaanyị mụrụ ya bụ a native doctor. Nne mụta my father bụ a native doctor. Native doctor abụkwa nke a na-echobe.
no na ịbata na obosi chọọ ndị okenye bụ ndị okenye iju afọ maka nwaanyị a na-akpọ oji azọ nwaanyị ọba ka ọ bụ nwaanyị ọba a na-anụ na obosi onye amụtala nna m agwaghị na dibịa nke ya enwere part 2 no also na the highest native doctors enwe na obosi mgbe afọ. So the early 80s when I was very close to this woman, amụta m ọtụtụ ife. This is the woman ga-abụ ibulugodo onye foto bata na be nna m onye ahụ ama mbukọ ya ana ibulu onye nwere enye ule bata be nna m nwaanyị nwere solution to it. Esi m n'aka nwaanyị a wee mara na problem ọbụla nwere solution. Ana m abịakwa na nke anyị gụta na Bible mana nke m na-ekwu kịta bụ kedu ka m si malụ ihe eji akụ a mkpụrụ akụ a eme mmadụ. Kedu ka m si malụ na na-eji akụ a edebe mmadụ n'ọnọdụ ọjọọ mkpụrụ akụ ihe na-adịrọ n'ime empty palm kernel. Enwekwa ndị ihe dị n'ime ana m abịa side ahụ. Share this broadcast because so many families are without children today because somebody ejina aka ihe na-adịrọ n'ime wee sị na marriage ya ga-adị empty na ma dị fruitful. So abata n'ụlọ nwoke lụrụ ọmarịcha ụlọ ya na nwunye ebi na flat but the house is empty because somebody has used an empty palm kernel to decree na ha ga-adị empty. Nwa nwoke amadị ya nwa nwaanyị amadị ya. Ka m kwuo ya ọzọ na ọ dị mkpa ka ishare this broadcast because na ọtụtụ ndị di na nwunye nọ tata nwoke mana ya ejegodo ụlọ ọgwụ dọkịta sị na nwoke dị oke na nwaanyị dị oke gịnị mere na ha ma amụta nwa because na somebody anọlugo somewhere wee were mkpụrụ akị ihe na-adịrọ n'ime ya wee kwuo na otu a mkpụrụ akị a dị empty na otu a ka marriage a ga-adị empty. So nwoke lụchazi ọmarịcha ụlọ biri na ọmarịcha ụlọ ahụ ọlụ 2 rooms and parlor 3 rooms and parlor whatever. Nwaanyị na di na nwunye batazia ọ na-adị empty. Onwere nwa na ya nwere nwa ada ebe onye na-emebe experience ụdị ihe a amaghọta ihe na-ekwu mana ndị bagonogo na ya ma n'ọnọdụ obi mgbawa. Mana anọ m ebe a na-ekpe ekpere n'abalị a dịka nji mkpụrụ aka n'aka wee kwuo sị na marriage ọbụla onye ilo ji mkpụrụ aka dị empty wee kwuo na marriage a ga-adị empty. Today ana m decree na marriage a ga-adị fruitful in the mighty name of Jesus Christ. Marriage a ga-adị fruitful in the mighty name of Jesus Christ. Nwoke a ga-amụta nwa nwoke mụta nwa nwaanyị nwaanyị a ga-amụta nwa nwoke mụta nwa nwaanyị because God did not create anybody to be barren. This is my decree. Because all the mkpa na share this broadcast because ọbụgo na nwe ka network si eme kịta ka iwe wike watch kwa this video ọzọ mgbe network ga-adị clear. You share ya now na your post na your page or your wall you can rewatch again. If you think not necessary, fine, no problem. But echekwa not necessary. Because so many things I get up to be here na amaro. Ihe mmadụ ji karị ibi ebe ihe ọma onye nke ọzọ na amaro. And ignorance is not an excuse. Itobolo to itobo. Ihe na-eme na ndụ ga na-eme na ndụ gị because if the ignorant of the ihe na-eme and the ihe na-eme si abịa. Now I was explaining something na nwaanyị mụtara my father bụ ezigbote dibịa oji azụ. Now late. Amam certain things from her dimnesia kita. Again, by the grace of God, they can go no galaga. Na aya convert go so many native doctors. Ndị anyị mana ha na-eme dibia. Ụfọdụ n'ime unu na-follow this page. Ga-afụ ndị ahụ. In case ọbụna ị na-afụ anyị na YouTube, page anyị na Facebook bụ Bitter Truth and Sweet Testimonies. Bitter Truth and Sweet Testimonies. That is our page na YouTube, na Facebook. So ndị na-follow page ya ga ama the number of native doctors anyị na-convert. Ma ndị eze nwaanyị anyị na-convert ha ebulu Bible. Na ndị ahụ anyị convert bụ ndị macha anya some of them ma ihe a na-eji mkpụrụ akị eme mmadụ. That is aka ụfụrụ akụ ihe na-adịrọ n'ime. Some of them ma na enwelu ihe a na-eji mkpụrụ aka ihe na-adịrọ n'ime wee debe mmadụ n'ọnọdụ ọjọọ onye ahụ dị empty all the days of his life. A na-eburu onye ahụ amụma na ị nwere akpa mpu na ị na-akpata na-etinye na akpapụlụ epu na ị na-akpata na-etinye na akpapụlụ epu. Gịnị bụ akpapụlụ epu? Okay.
Some of you now watch him n'abania. When he gets on the logolun law, remember I told you na my last teaching. Now your dreams, the that red light, then your dashboard, negotiating with danger. Your dreams are your problem. Your dream no longer be a problem. Now, mma wona chugo so nando. Emptiness. There are so many other dreams. I knowikumakia. But here dreams have connection with emptiness. And certain things in the physical realm have connection with emptiness. Here they can the cobweb echo. Akugo me the other time. Ebe mmadụ taati gala. Iga ya cobweb ekogi. Owoga na cobweb adireba. Ndị ani negari obu na cobweb di eba. Ndị ani negari ha ke kochago the cobweb. But because it has been set up in the realm of the spirit, or a demonic spiritual manipulation, can we make sure it empty? Now, iya hilo na lo masquerade mma wuchubagi. Chugidegi edada. Mbafi daladi chena mmanwu aga apiagi. Ichopụta na mmanwu ha apiarozikwa gi. Orapo gi puba. The mmanwu aji achugi abro ka opiagi. Na the mmanwu aji achugi bu condition edalada biya kanani. Ibira na kanani. Na nlo aha. Project job ni jinaka in the physical ega adalele. Assignment job ni jinaka. Ihe obu ni jinaka in the physical. So far na idalada na mmụọ mgba mmanwu na achugi. Ihe jinaka in the physical you must fail. And the ihe di otu ame ominuro no that masquerade ilo na nlo bu your problem. Your problem may be na mmadu ibege ejigo mkpụrụ aka dị empty otu a wee jee ozi ime ka ikwu na ị ga-adị empty na ihe anyị na-eme n'ịgba imechagodi na ị ga-enwe ihe ị ga-ejeta na ya. And because na such a decree adigo with ihe ọzọ ọgwụ ndị ọzọ ihe ndị ọzọ emere n'enu which I will not teach here. Nkuzi ebe anyị ma na chọọchị agbasa onye ọbụla ejezi lụba alụlụ anyị. Nkuzi nke a ebe a ndị ajọ mmadụ na watch him ejezi practice bia. So I will not teach that one. I will just tell you this one. Now, Allah ilo ebe ahụ ịdala na mmụọ, ịdala ada na nlọ, mmanwụ na-achụ gị, ịda na nlọ. Bịara ịgwa gị na enwekwana ihe emere eme. Dịka m gwa gị na your dream bụ an indicator. Otu ọ dị na dashboard moto gị, na ọ chaba red, ọ na-egosi gị na radiator gị na-eliki mmiri. Na in overheat, moto gị emebego overheat. Iwe park ya. Iwe chọpụta na moto gị emebego overheat. This is number one. Then the next thing, but chọpụta ihe kupulu your radiator. Something has happened. Something has gone wrong with your radiator. May your radiator jilibe mmiri. Then nrọ gị wee na-egosi gị nekwa na radiator gị na-eri mmiri. Nrọ gị na-egosi gị na program gị na ị ga-ada na ihe project ya iji n'aka ka i wee dị empty. Condition ịgba aka nrọ gị bịara igosi gị na program gị na ị ga-ada. Sorry, amụrụ m ma somebody ga-enyenwuru m aka share this broadcast. Can you help me share the broadcast? Please do share the broadcast. May God bless you for doing so. Now, nlọfụ na-egosi gị na enweghị ihe eme na mmụọ ka i wee daa. So ibinye pepepele na fire mmanwụ na-achụ m ọsọ. That masquerade that was running after me in the dream, Holy Ghost fire. Ị na-eme mistake. Ọ bụrụ ebe a ka problem gị si. Problem gị bụ na onweghị ihe emelu. Ikekwa ọ ndị eji mkpụrụ akị dị empty wee sị na ihe ọbụla ha na-eme na ha ga-adị empty, na ha ga-enwe emptiness na ndụ ha. That they will never be fruitful. They will never be fruitful. Don't worry, ka ha jeti ije ihe ha na-eje na ha ma njeti ihe ọbụla. So ọbụna mmadụ emego such a thing ma ọbụna mmadụ ekwugo such a thing iwe bịa lọnlọ ahụ ikpebezi ekpere megide the masquerade efu na nlọ ịma na ịmara ihe ị na-eme. Now nna achịkọta kịta na-enye gị solution because ihe program abụrụ nke ga-egbu oge.
Na chikota kita na solution. Then na I suggest kwala ke kedi at alert because the new moon will soon appear. Akuzimi ye basalo on full people are otaria. So many people are otaria. We are not worshiping the new moon. We cannot worship the new moon. Enwe ye chuku kuzilanya maka on full. You don't keep quiet, Oga. If you keep quiet, your enemy will triumph over you. If you say it doesn't matter, it will matter in the day of the matters. You don't say it doesn't matter because you see things going wrong already. If you go on no di, e makwadonya the fruitful. Oluzebe di omu rosi nwa. Nwoke dibu active. A complain because low sperm count. Always or because family because they are empty. Onye jelo obodo oyibo kwesi ka ọ na-esend ndị nọ n'ụlọ ego. Ana struggle kwesi ka ege sisi n'ụlọ send eri ego. Documents ibie na abụ ha je one touch ha enweta. Olue na nke ogologo ahụ ka aba ya. Cheta na this program na ma akụzigo olu gị maka hatred. Ihe na-eme mmadụ eji akpọ mmadụ asị unnecessarily. Mwe gwa gị na ọbụkwa onye akpọ gasị onye ahụ na-afụta na-ebuso gị agha iche na onye na ka gị na ya na-ese na most at times ọbụkwa onye ahụ ka gị na ya na-ese. Akụziri m ọfụma ebe a otu aka nsi wee kụzikwa maka the ihe na-cause delay and so on, but I cannot go back. Let's start going back to the teachings I gafe na ka I kwuru n'ihe gbasara empty palm kernel. Negodu mkpụrụ akwụ Chineke keleke. Do you know na ani Igbo a na the economic backbone ndị Igbo, the backbone of economy na ani Igbo niile bụ ukwu nkwụ. And the Chineke ji ukwu nkwụ gozie ndị Igbo karịa every other tribe. Ndị okenye na-anụ onu m ga-ama na old time mgbe a na-akpọ Eastern region n'ihe gaji mana ịbatago Eastern region bụ efubu ukwu nkwụ everywhere mana ịbataga na Igbo. Na ka ngwa gị aya ma ewepụta time ịkọba ihe gbasara ukwu nkwụ but buru n'obi na bido na mkpọrọgwụ ya wee ruo na ọmụ nkwụ ya na onwero nke na-ana iyi. Ekpere m na ekpere gị na-ege m ntị n'abalị a ma ọ bụ mgbe ọbụla iji for this broadcast bụ ihe ọbụla e program go na mmụọ na project iji n'aka na ị ga-ada ma ọ bụ na ebumnobi gị your intentions na ị ga-fail ma ọ bụ na ị ga-abụ a failure in your life. Today as a servant of God ejikwa m mkpụrụ aka nke empty palm kernel nke n'aka wee na-ekwusi na ụmata onye kwuru ya ma o kwuru ebosi eke ma o kwuru ebosi oye ma o kwuru ebosi afọ ma o kwuru ebosi nkwọ ma o ji ọjị n'aka kwuo ya ma o ji nzu n'aka kwuo ya ma o ji mmanya n'aka kwuo ya ma o kwuru ya na-egbusa ọbara anụ naanị. Ekwugharịa m ya n'isi gị taa by the mandate of heaven. Ekwuo m that you will not be a failure. I decree as an oracle of God you will not be a failure. None of your family members will be a failure. Your business will not fail. Your proposals will not fail. Your project will not fail. Your ventures will not fail. In your destiny, you will not be a failure. In that marriage, you will not be a failure. In that country, you will not be a failure. You traveled outside Nigeria, you will not be a failure. In Europe, you will not be a failure. In America, you will not be a failure. In Canada, you will not be a failure. In UK, you will not be a failure. In Asia, you will not be a failure. In any of the African countries, you will not be a failure in the mighty name of Jesus Christ. Rather, onye ajim polaki the empty. Where you decree emptiness nisigi. Mesia mansedenia. That person emptiness gets on yana familia. Because he onye jitwara mmadu ka geji twaria. Okay, ekugo moku masara ino na nro mmanwu chuba go say da okwa ka iwe fele ka iwe gbalaka. Now, ka ngwakwa gị ọzọ obodo ino na nlofo onwe ga ebe igbo ọtọ. Hello, ino nugo na nlofo onwe ga ebe igbo ọtọ. Mo baby akwa kalanka akwa kachalanka kakasilenka mo bu fo nwe gabe na awe ala.
enweghị ihe mee na mmụọ. Cheta na ngwa gị na nlọ gị bụ an indicator na-egosi gị na something has gone wrong spiritually. Then ọ bụ na ịda alọ nlọ cha ịma na nke gị ka njọ, because no Chineke debelu nlọ. Joel chapter 22 ọkwa Chineke debelu nlọ. Chineke kwuru na anyị ga na-alọ nlọ. So ọ bụ na ịda alọ nlọ cha mana ị gaghị amada ebe mmiri ihe na-eme isi eme gị. Cheta na ngwa gị na so many people ma ihe ha na-eme na business ọ na-agbasi mbọ ike, ọ da aṅụ mmanya, ọ da ezuzu, mana nke bụ eziokwu bụ na ihe na-eme ka ọ na-amarọ. Why na ọ da succeed ka ọ na-amarọ? Why o ji fail ka ọ na-amarọ? Why na ihe ada agari ọfụma ka ọ na-amarọ? And that is why we are here. Biko pịara maka na share button ma ọ bụ na imebe ya. O pịara maka na share button ma ọ bụ na imebe ya. God bless you for doing so. Now, achọrọ m ikwu okwu maka mgbe ahụ ifuru onwe gị ka ịgba ọtọ na nlọ. Wretchedness. Onwe ife bụ poverty. Mgbe ị na-akpata nkụ na nlọ, ife onye na-akpata nkụ na nlọ, onye na-eje akpa ọ nọ na nlọ na-akpa nkụ, nke a bụ poverty. Mana ifuru onye gba ọtọ na nlọ, nke a bụ wretchedness. You know na wretchedness bụ senior brother poverty. Poverty bụ na ịdara ụbịam na ikekwe ifuru onye ga-enyere gị aka. Wretchedness bụ na onwerodu nke bụ ifele, nke a ga-ebu ọnọdụ ifele. Because ọnọdụ ịgba ọtọ na nla gosi na ihe isi ike na ọnọdụ ọjọọ onye dị otu a ga-enweta onwe ya ga-abụkwu ọnọdụ ifele. But I am praying for somebody that is watching me this night. It will no longer be your portion. In your shame, I make a decree, you shall have double blessings of God. Ebe aha no go na mmụọ we program ọlụgo ọnọdụ ihere, mmụọ na-ekwu na ị ga-enwe ngozi Chineke okpukpu abụọ. In the mighty name of Jesus Christ. Ngwa gee ntị, ma ọ bụ n'ihi akwa dọkachala adọka, akwa kala nka dọkachala adọka, ma ọ bụ n'ihi wedding gown dọkala adọka. Now, aga m ka ga-ekwu okwu nwantịntị maka onye nọ na nlọ wee fuo onwe ya ebe ọ nyụrụ nsị, nyụsụ onwe ya nsị n'akwa, maọbụ ofu onwe ya n'ikpo nsị, maọbụ ofu onwe ya ebe ọ zụtara nsị. Oh, ihe ndị a bụ ihe ga-egosi gị that something has gone wrong. Ọnọdụ lụrụ inyi, ọnọdụ ifele, ọnọdụ mmetọ dị gị n'iru. If you keep quiet, ọpụta ife. Ịgba nkịtị, emesi ọpụta ife ya. Ikpekwa na ekpele ma ọ bụ na ikpere ekpele gị ọfụma, ọ ka ga-apụtakwa ife. And that is why nji amaọkwasị nekwa ọnwa ọfụ ka ọ na-achọ ịpụta. I don't am sure of the date because nke last ọnwa analana gburu oge. Mana ama m na ọnwa ọfụ ga-apụtalili before the 5th or by the 5th or 6th of November. Nekwa ọnwa ọfụ ka ọ na-apụta ka make a good use of it. Because onye gbara na nkịtị chi ya agba nkịtị. Agwago gị ihe ị ga na-eme n'ọnwa ọfụ. Ọ bụ na ichefu gị ga watch ya the video. Ọnwa ọfụ pụta, idebe honey, mmanụ aṅụ. Ọnwa ọfụ pụta idebe mmanụ aṅụ. Ụfọdụ nwekwa ike debe miro, mana achọrọ m ka imebe ihe miro ka ọ ghara iru ka occultic. Mana mụ nwa nwere ike use miro because aghọta m ya. Gị nwa na onwe you may not understand it. Just use honey nke afọ ịgụta na Bible. Nke afọ ịgụta na Bible. Ebe ahụ ọ gwa gị si na Jonathan were mmanụ aṅụ detu n'ili ya, countenance ya wee change ọnọdụ ya change ọga idetu mmanụ aṅụ niile gị mbọsị ahụ ọnwa ọfụ ga-apụta. Pass a decree, make a reference to the Bible passage ebe Chineke si na ụbọsị on the day of the new moon I will open that door. That door shall be open on the day of the new moon. Ọ nọjọzi na Bible gị, anyị kụzichakwara ebe a kwupụtasị ebe ọ dị na Bible, gụpụta ya agụpụta. Ọ dị na this page. Sorry, opening a phone na YouTube. Let me say it again. Opening a phone na YouTube. The page, our Facebook page will Bitter Truth and Sweet Testimonies. Our Facebook page will Bitter Truth and Sweet Testimonies. Ka inwe ike na-esonyela anyị na Facebook when I want update. Then open na na-emechi kita nke amanto ogologo. I'll drop my WhatsApp number. If I drop my WhatsApp number, I always tell people don't call, but they will not hear, and I keep blocking them.
Don't call me. I am the one calling you. If you're watching me now in a Delmos in a WhatsApp, you know that I'm the one that will always call you. Then some people in a WhatsApp and I can't reply. Write again. If you wrote a message to us and we have not replied, please write again, because the traffic was something else. Onwere Chineke kele ka obula aga. Onwere Chineke kele ka obulu nwanyi aga ma obu nwoke aga. Onwere kwanu mmadu obuna Chineke kele ka ndu ya di empty. Obuna ije na Genesis chapter 1. If na mgbe Chineke kesoro wa na enwe emptiness. Emptiness, there was emptiness and the barrenness, there was dryness. Bible says God revisited the here okeleke. Let there be light. Let me tell you. Otutu ndi na business mana ha nozina otutu ndi nozina emptiness. Sorry, because network popular and we have returned. So if you are coming back, please share the broadcast. Kai we around off. I know the Nanchikota. Ihe nji gosi gị mkpụrụ akwụ nka egbuwala egbuwa. Ifu na onwe ihe dị n'ime and ihe dị n'ime na-atọ ụtọ. Let me say this. Ọ bụ na ịkpata mkpụrụ akwụ na nlọ, ma ọ bụ na mmadụ nye gị mkpụrụ akwụ na nlọ, ma ọ bụ na ịtụtara mkpụrụ akwụ na nlọ, ihe ibute bụ treasure. Treasure, something ka nwere nke bụ mkpụrụ akwụ wee maatụ ya. Something gabi na eni anya nwere ihe ọ ga-adị gị ka ya. Ị na-eni anya until igbu ekowa ya. Itiwezie ya iwefu ihe na-atọ ụtọ dị n'ime ya. Brother, enwe ihe na-atọ ụtọ dị n'ime gị. Enwe ihe Chineke deposit n'ime gị. Mgbe ọ bụ na ịtụtara mkpụrụ akị na nlọ ka m kwuo ya ọzọ, palm kernel. Ma ọ bụ na mmadụ nye gị mkpụrụ akị na nlọ. Like your grandmother, your grandfather, somebody ochonye nwugoro anwụ visit egi na nlọ wala mkpụrụ akị nye gị. Ibulu onye na-achọ nwa je kenebe Chukwu na ọbịago. Ibulu onye na-eme business ọga nke onwe gị nke aka gị ga-apụta. Business nke aka gị ọ bụrụ nke ị ga-abụ an entrepreneur. Because ihe ọ bụ na, do you know the riches of palm fruit? Akwa ogolonge na ukwu akwụ from the root to omunkwụ ya bachala uru. Now come to the palm fruit mkpụrụ akwụ na onwe ya. Anyị nwere mmanụ na ya. Anyị nwere abụbọ na ya. Anyị nwere mkpụrụ akị na onwe ya. Then anyị nwere ude akị that is nke eji agwọ stroke. Ihe a bụ ihe Chukwu kere ka e wee nyere ụwa aka. But the evil men, the empty. I bani make guinea matazelo for the empty. How come? Now some palm kernels the empty. Nature make it like that. Like he would think now. If you know what popu leakage, oh well popu near, oh well hole. And those who are going to da. No nwunye ndị na-ele ihe ndị dibịa na-ele ya n'ahịa. Ndị na-ele ihe ndị dibịa na-ele empty palm kernel. Ọ bụ na ihe m na-akụzi abụrụ eziokwu ka ihe a na-elezili ya n'ebe a na-ele ihe ndị dibịa. Kedu ihe a na-elezili empty palm kernel ebe a na-ele ihe ndị dibịa ji agwọ ọgwụ? And that is what I am teaching somebody that is listening to me this night. Ibakwana nkiti. Ibakwana nkiti isikwana na onwere ihe omini. Obuni na abata kita share am this broadcast. Then obuni follow anyị na mmanite. This is the continuation. Mmanite dị n'azụ. Still make sure na watch the mmanite. On network call anyị we join kwa. Igbo Channels TV, take note. Now, Chineke ekego mkpụrụ akị na ihe dị ya n'ime. Mana o nwezili nke ihe na-adịrọ n'ime. Nke afọ ka ndị alụlụ anyị ji emekpa ndị mmadụ arụ dị ndị mmadụ n'ọnọdụ ọjọọ. I was telling you something about ife onwe gị ka ịgba ọtọ na nlọ ọnọdụ ifele ụbịam nke ifele dị n'ime wretchedness. Ịma na enwere ụbịam
enwe ụbịam nwelu swag mana enwere ụbịam ọnọdụ ifele dị n'ime onye bụ n'ifugo onwe gị ebe ịgba ọtọ na nlọ dịka m kụziri gị na nlọ gị bụ an indicator ịgwa gị na enwekwa na ihe na-aga wrong somewhere in the realm of the spirit. Otu afọ ọkụ red dị na dashboard moto gị si agwa gị na enwekwa na ihe dị wrong dị n'ime engine. You are not seeing it, oga, ịda afụ ya. So that ọkụ red dị na dashboard moto gị na point gị na enwekwa na danger, something is wrong. Otu aka nlọ gị dị mgbe afọ ifuru onwe gị na nlọ ka ịgba ọtọ ọgwụgwụ gị that enwekwa na ihe na-aga wrong. Mgbe afọ ifuru onwe gị ka iyi akwa kala nka na nlọ maọbụ akwa dọkasịla adọka ọ gosigo gị na enwere ihe mmebi na onye iro anọdụgo ọrụ iweta gị n'ọnọdụ ọjọọ. Mgbe afọ ifuru onwe gị ka ịnyụrụ nsị na nlọ maọbụ na ị nọ n'ebe anyụrụ nsị maọbụ na nsị itere n'akwa gị or something, ihe gbasara nsị anyụrụ anyụ na arụ gị in the realm of the spirit na nlọ. Brother, ịmalụ ka ị na-adị dị mgbe afọ maka na ị ga-agba aka. Nlọ niile na-mention kịta bụ nlọ nwere something to do with empty palm kernel. Nlọ niile na-mention kịta bụ nlọ nwere something to do with emptiness and barrenness. Emptiness. Nwoke adị empty. Ị nwekwa shop, ngwa afịa dịkwa na shop gị, ị na-eletakwa afịa, ị na-afụkwa the money mana ịmazi ihe mee the money, ị gbalụkwa aka nekwe ya. Emptiness. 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 So mgbe ị na-afụ ife ndị a ka ọ na-eme n'ụzọ gị, there are so many other dreams. There are so many other dreams. Okay, agwana gị ihe gbasara ịkpata nkụ na nrọ. Onye na-akpa nkụ na nrọ nke ebuwaga poverty dị onwe ya. You are watching from South Africa. God bless you. Because let me say it again. Ndị niile dela anyị message na WhatsApp. Let me start mentioning the WhatsApp number. Ndị niile dela anyị message na WhatsApp. The message had the unreplied. Biko, for God's sake, forgive us. The traffic is so much. The traffic is too much. The line, the queue is so much. Na yama me teacher up. But by the grace of God, I can never hear one after the other. And then they go message. You don't need to call. That's why I said, do not call. I am the one calling you. You on your own. Papa phone. Mona get discuss about your problem. Never get solution. Mona get discuss be here and menandogi. Ngwaba gi ye pataria. Ngwaba gi hi game kodimma. Yet I don't demand money from you. 07051 20 29 88. That's the WhatsApp number. 07051 20 29 88. 07051 20 29 88. I'm going to keep us 07051 20 29 88. Manipora this number or mona gesu oku mblock aga ozugbo. Manidere message na WhatsApp mgbe ndị free mona ge kpa nkata nwere aka mkpọ gị. Enwere ndị na-akpọ by 2 AM. Based on obodo onye no. Amalgom time ngeji kpọ onye no US. Amalgom time meji kpọ onye no Canada. Amalgom time meji kpọ onye no UK. Because I'm on the time I know her abrufu. So you need not to bother yourself to call me. I am not demanding money from you. And I'm on a consultation. Because I'm a gwagi and bobona. No one anagi ego card, yak eba card, the key of man of God. See an if from one on yes, no bonyori kobu. Muane queer. Onyaf bonyori. Ebo ni je fu man of God asigi ni go ihe nso handkerchief nso mo mmiri nso mo before a man of God okwa the same thing ha bu ndi ori na me dey talk am o ha na eme ka ike na agwu ndi mmadu na ikpere Chineke mo bu na ije agwa ga ego ne deliverance bu na ị ga akwụgwọ ka e wee mee gị deliverance o ha nja bu problem
Why you get you can make deliverance? A bupu battery brain get bupu. Okay. Ọtụtụ ndị na-anụ ọnụ m n'abalị a ịlụgo na mmiri alụgolugo ọlụ mmiri yet ihe na-ebe ka na-ebe ijego setụlụ ndị ichie be nna gị ihe na-ebe ka na-ebe idotugochi ụwa gị nya bụ onye ụwa nye nni nye chi gị onye ụwa ga-aga ugburu n'ụwa ya mbụ inye gị nni yet ị nwetaba onwe gị ekegolu ga amụsụ kele gị akala ogeri yet ị nwetaba onwe gị ihe na-ebe ka na-ebekwa gwa onwe gị eziokwu. Tell yourself the truth. Tell yourself the truth. Asị gị na ị ga-esetụrụ ndị ọgbanje ndị ụmụada isetụrụ sugo ụmụada akụzigokwala gị ihe gbasara ụmụada na peji a akụzigoro gị ihe gbasara ụmụada na peji a isetụchagokwa ụmụada yet nothing has changed. Ndị iche be nna gị imega agwụ ikwu nne gị na agwụ be nna gị jee na mmiri alụọ nke mmiri idotu echi ụwa nye nni ke akala ogiri ke ndị amụsụ na ihe ndị ọzọ gasị ochenjigo ọnọdụ ọdịgo mma ijego na nke ndị chọọchị kwụọ tait niile na-akwụ na-eme ka pastọ gị na-adị richa. Ọ dị eme gị ka dị beta ife ọsọ mmadụ kwuo there is no amount of money ikwu na tait ga-eme ka your life dị beta. When I talk about Deuteronomy chapter 26 verse 12, ebe Chineke kwuru na ndị ogbenye ndị ihe na-esiri ike ndị di ha nwụrụ anwụ ka ị ga-enye otu ụzọ n'ụzọ iri gị na ọ bụrụ pastọ nọ na chọọchị ụfọdụ a na-achọ ka ha kụgbuo m. Deuteronomy chapter 26 verse 12. Ọ sị gị na ị ga-eweta otu ụzọ n'ụzọ iri gị inye ndị di ha nwụrụ anwụ inye ụmụ ogbenye inye ndị na-enwero nna the fatherless and so on and so forth. Onye na-ede let's change bad government onwekwa onye ji gị change bad government. If you are a coward, see, onwe ndị bụ cowards n'ụwa ha they want a protest against the government but they cannot start it because they are cowards. They want the church to come out and protest against bad government because they are cowards. But that's by the way. Now ihe m na-ekwu maka ya kịta bụ inyesigo ego niile kwụọ tithe sow seed maka ndị si gị na ọ bụ na isoro seed na Chukwu amanze ekpere gị mana isoro na seed ịdị 50 years mana ị ga-eweta 50,000 ịdị 85 years mana ego gị bụ 85 seed gị bụ 85,000 ịdị 32 years mana ihe ị ga-eso na seed dị 32,000. ihe ndị a niile ịmakọrọgo ego niile amakọnye ndị ụka ya eto nwere ihe chenji upon all the seed isogolu upon all the tithe ikwugolu upon ego niile spend go na consultation na nke ji gba partnership ka iwe man of God we speak with woman of God. Upon all those things nothing has changed in your life. You are still where you are. Now I want to advise you, make good use of this the next new moon on your own. Make good use of the next new moon. Get your honey ready. Get your honey ready. Bidokita choba honey. Once the new moon appears, make your reference. Make reference to the word of God. That's why I said in the next time on YouTube, please. I want to in a Facebook page and keep it updated. That God said on the day of the new moon that door will open. You take the honey, latcha the honey, kidika Jonathan Mele in the Bible. I know you get Bible passages when I back here up.
iwe kwuo okwu gbasara ndụ gị na onye ji aka ofulu wee je speak emptiness n'isi gị bụ okwu ọnụ ka o ji mee ya. Okwu ọnụ ka ị ga-ejikwa counter ya, not the number of men of God ijekwuru, not the number of native doctors and eze nwanyị ijekwuru, not ego niile ị na-eso seed na-akwụ tithe na esetụrụ ndị ichie na ndị agwụ na onye ụwa na nchi ụwa na ndị mmiri. Speak a word and believe in it. In the name of Jesus Christ, your testimony will come. I'll end it here, and I'll give you my WhatsApp number again, and I'll remind you to please don't call, but send messages. Do not forget I said, in a phone we be button and law, ebi yakwa kalon kanan law, ebi na patan konan law, ebi annual say, mobi if from wega nusan senakwa ge momado nusal agency. Mobebe mawuchu gide goso e dada masquerade running after you until he die. Mobo nino kata analoga baginan law, analogy something devaluable, somebody analogy something devaluable. Oga, madam, ihe cheginiru bu emptiness, ibaka, but it will never be your portion. My prayer for you is that it will never be your portion. No matter the kingdom that is behind it, help me to share the broadcast. No matter the kingdom that is behind it, I said it will never be your portion. In the mighty name of Jesus Christ, it will never be your portion. In the mighty name of Jesus Christ. That spirit of emptiness, mwa conclude gona iga baka. Ewe walum mulaki yana dro nimia when I made decree against your life. Ekwem no tu ampulaku nka di na enu ebe asi we juputa ni ihe di mma. No tu akihe di mma gesi ni megi we puta. God did not create any palm kernel to be empty like this. God did not create you to be empty. Something must have gone wrong to make this palm kernel be empty. And that is why they use it. Kewe mama gi wonge enwe emptiness na ndụ gị. Mu ga agbaka we na village. Mu ga agbaka ilukata ụnọ ebe na alụ ụnọ ọrụ akwụsị. Let me say it. Ndị na alụ ụnọ building projects, Igbo channels, take note. Ndị na alụ ụnọ alụgide ụnọ nọkata ọrụ akwụsị. Ebe esi enweta ego eji alụ ụnọ emechie automatically. Iman ejegi ije emptiness. Enwego emptiness, enwego that manipulation, nebute emptiness, enwego leakage, na the hole, upper freight gear, only kigo, odirozi. And that is why that building digide 5 years, abandoned project, since how many years, abandoned project, makagini. Somebody has gone somewhere to do something to stop that project. Keke sekwusi that project emechie bi si akpata ego onya bụ emptiness. Ifuzi onwe gị na nlọ ma ifuru onwe gị ebe igboto ifo onwe gị n'etiti ndị nwụrụ anwụ ma ọ bụ ifo onwe gị n'etiti ndị nwụrụ anwụ ino na nlọ gị ifo onwe gị n'etiti ndị nwụrụ anwụ. We are going to make good use of this new moon to speak positivity into our lives, and by the time the enemy gafu the na hame na ni na the hand of God has taken preeminence. Na joy abatago na ndu anyị bata na ezinụlọ anyị. Na ndị asị na ha ga-agba aka na ga-afụ ihe dị mma n'aka ha, and I will hear them say nya bụ na ihe dị mma ga-esi na Nazareth pụta. I will hear them say, so something good can come out of Nazareth. Can anything good come out of Nazareth? The answer is yes. Omegombo oge emekwa ọzọ. Nando gị n'ezinụlọ gị 070-5120-2988. Ka m kwuo ya ọzọ 070-5120-2988. Chetakwa na nke a bụ continuation of this broadcast, the main broadcast. I know here before network I cut one off the n'azụ. So watch the main broadcast, then this is the continuation. Share the broadcast and keep praying. Don't relent. The enemy is at work. We are also awake. God bless you.